What is your advice for people going for Oso-agwu? Yeah, thank you for that one. If you are going for Osawu, I'm here to give you some tips. Why some people kick your gun about against going to Osawu, all because they have water. Some are saying it because of from the point of view of wicked ones. Now let me warn you, whether you're a man, a woman, enwere ụfọdụ ụmụ nwoke nwere ike ọ bụrụ na o ji ịgba ọsọ agwụ o jere ịgba ọsọ agwụ na nke dibịa nwaanyị iru ebe ahụ hapụ ihe ọ bịara ime mebe ihe ọzọ ọ bịazi ebe ọyịba dibịa nwaanyị. It's very wrong. Ọ bụrụ na ịbụ nwoke na ịbụ nwaanyị ijere ije gba ọsọ agwụ na be dibịa, ọ bụ dibịa nwaanyị dibịa nwoke, iru ebe ahụ gbado anya n'ihe ịbịa n'ebe a bịaghị bịa. Ọ gwara ụfọdụ ụmụ nwaanyị asị oke nwaanyị jee na be nwaanyị, nwoke jee na be nwoke, ọga anyị nwetago ripọt na o nwere ụfọdụ ụmụ nwaanyị na-abụ ha jekwa na nke nwaanyị ibe ha, nwaanyị ahụ ọ bụrụ na nwaanyị o jee na nke wee spiritualist wu elezibia onye lele ebido mebe lele. Otu akọdịkwu na nke ndị ya nwoke eje na nke nwoke ibe bifo ya n'oyi dị ebido mebe ndị homo bido kpọwa ntu ntị ọdị. So siri ọnya ihe dị mkpa bụ bụrụ onye na-enye onwe self respect ka ofu. So ọ bụrụ na iji ịgba ọsọ ahụ focus on ihe iji maka ya bịa. Ọ bụrụ for any reason na the person chọrọ ịnụ anụ, let the person follow normal process of engagement, equal the bride price and the rest of them. Follow normal process. I wish you good luck. Mana ọ bụrụ na ọ just for fun, ọ bụrụ ihe iji maka ya bịa. Nke a ofu. Nke ịbụa, ọ nwere ọtụtụ ndị na-agbaghaji ije gba ọsọ agwụ. Ọga ha n'ọrụ ha ma ọ bụ n'ọrụ ha emeghị initiate tutu ndị amụsụ ikwekwe na ụfọdụ ga-abịa mee ka ịbanye iri ogboma maka na nyanwa nọ n'ogboma. Ụfọdụ ga-abịa ka ịgba ọsọ agwụ na be ha ha sị na ha ga-eme gị initiate, ha gbaa gụ ndụ nye gị something gị noo, nye gị something gị rie. Emenubere m ya since m bidoro ọrụ a since 2020. Amaghị m ọtụtụ ndị m zụrụ n'ọrụ a scattered everywhere. Yes, ngwa ndị m zụrụ na-aba nwee nke na Port Harcourt, enwere m na Abuja, enwere m na Nsụka, enwere m so many places, Imo, Anambra, many. Ịghọtara ya? Mana onwere onye n'ime they will all bear me witness, even Nnewi here, they will all bear me witness. Onwebere onye n'ime ha nsịrị ka m kanya gị ihe n'ahụ ma ọ bụ ka nye gị nke a ka iri ya. Ihe m menyere gị aka ma ewu ka ị discover the true self. Bụrụ ka ya ihe n'ahụ ma ọ bụ ka mee gị ka ị dịzie perpetually under me. No. Bụrụ na ibido ọrụ ma na-akwụdoro gị ọrụ gị na-aga onwe from time to time iweta something sị m nna m ukwu ma ọ bụ nna m ukwu na nka I appreciate ka ọrụ ọfụ onye ọma na-emere gị n'ichetara m. Mana ọ bụrụ ka anyị initiate gị ka ị nọ under me. No, I don't do that. So ọ bụrụ na ije na nke mmadụ, ọ bụrụ na onye ga-achọ ka o initiate gị into anything, please don't accept. Thank you.